oge na-adawakwa ụgbọ mma n'ọkwa na omenala dịbe anyị ndị be anyị na-ekerekwa eme ekere ọ na-atụ kere ngene kulu enwe n'ọsọ mụ na ogbodoro na eze ma na nlọ n'ọkwa na ugbo ogene be anyị na ige na-ada ejerekwa n'ugbo onye ụbịa ndị be anyị ọkwọ nnene ọ ga-adekwe asị m onye ọbụla jebe ugbo na-agụ agụ ọkwa dọkịta ekene dịkwara nne ọka unu egbuo mụ na onye ga-akọrọ ya nwụ na-enye une ma ha bakwa na ụgbọ na oge na-abụrụ ofu anyị eburu isiokwu mma kparịba chaka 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 aya ti be n'ugbo mma kaya ya mede n'ugbo mma kaya ya ti be n'ugbo mma ebelebe etewe egwu chaka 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 nwata nwoke na ọka mmọnwụ anyị eburu oge na ụgbọ mma oyi mmọnwụ na-etu okene anyị eburu oge na ọkụ ụgbọ mma anyị etiwa ọkụ na ọkụ ụgbọ mma anyị etiwa ogene hey, na ya ebere bụ ete egwu